Chakpi wọ akụkọ nke anụnwa bụ ife kpatara egbe ji ebu ọkụkọ. Ma ndị be anyị si na onye rọkata di ọrọta eke ọgba. O wee bụrụ n'ofu obodo na o nwere eze nwere nwa adaeze wee bụ sọ mma. Adaeze amaka bụrụ ya makalịsị ma n'olu ma n'Igbo. Ndidi na-abịa onye nke bịa ọjọọ, onye nke bịa ọjọọ, onye nke bịa ọjọọ, onye nke bịa ọjọọ. Nna ya na-ewute ndị obodo. Adaeze ya abụzi nna ya anụ na ọnụ dinu na ofu onye ọsịfa mgbe na afụrụ na di ya anụ na ọbụrụ mmadụ ya agwụ ya. Wee nọkata ofu ụbọchị ofu nwa ikolobịa o wee bụla eke ọgba wee pụta wee pụta n'ụzọ yọta mmadụ arụ, pụọ ebe nke ọzọ yọta mmadụ aka, pụọ ebe nke ọzọ yọta mmadụ ụkwụ, pụọ ebe ọzọ yọta mmadụ isi. Wee bụrụ ọkwa efe ọbụsọ mma dị nnọọ nke na onye anwụ ikorobịa arụ zuru oke na-akwụ anwụrụ bụsọ mma wee zọrọ bịa. Ọ na-abịalutezi ka ọ nọrị n'ezi ama Ekemma wee fụ ya. Anya bụ adaeze afịa bụ Ekemma wee fụ ya wee sị nna ya nekwa onye ya anụ na ọbịago ọkwafa afọ ka ọ na-akwụ anwụrụ na onye akọ ya anụ. Fasịa na fama akwụ onye ọ bụ na ka eje jụọ ajụjụ ọsịfa ka efu unu na-ajụ ndị na-ebịa nụ one ka unu jụ. Fasịa mana fama na ụfọdụ bụ ụmụ ndị eze bụrụ nka na amara ebe onye nke a si na afọ nụrụ ya ajụ onye obodo ya ọsụ n'obodo ya teka kpọọ ofu afọ obodo nwatachasị alụnụ aka anụ nụrụ. Fasị na a ga-ejekwa jụọ ajụjụ na ọ da-adị maka a ghara ịjụ ajụ wee n'ọnwụ. Adaeze sịfa na ọ bụkwa na fa ekwọrọ ka ya nọ na-esogolokwu ya naba anaba. Mgbe fa jụsịzi alụ fa kpọọ ọnya fa bịa gwa ife fa jụta. Nna ya wesị ka ife ya eme wee sibe olili mebe ife niile ma nwoke nwụrụ ndị befe ọkpọ bịa na ọsọsọ ya wee bịa nya bụ ije wee sibe olili mebe ife nne ọnụla Adaeze wee kpọrọ naba. Ọ kpọrụzie anya naba o fa gafesi obodo Adaeze fa gafekwa ofu obodo ọzọ n'elu n'obodo nke ịtọ. O were aka ọ ṅụta nyekwa onye ọ ṅụtara aka o nwezi aka. Adaeze nenebia ọ ghọtara ife na-eme a na-agakwa n'elukwa obodo nke ịnọ. Mgbe ahụ oyi ozi akwa maka na akwa ọ ṅụta ọ chịkwugo ndị ọ nata. Ọ na-abata n'obodo nke ọzọ were isi o weta nye onye ọ natara isi ebulu isi eke ụfọdụ ụkwụ ya. Ọ na-ejekwa n'obodo nke ọzọ o were ụkwụ ọ ṅụta nyekwa ndị ahụ ọkpụbakwa akpụba naanị onwe ezi aka onwe ezi ụkwụ arụ ya aka dịka arụ mmadụ. Ọ na-elute tupu o lutesie ọfụzi onye ọ na-ala arụ okwala arụ onye a nyekwa ya arụ ya bụrụzie arụ eke. O wee kpụna n'oke ọfịa. Adaeze amazi ebe amara obodo ọ nọ na ya. Adaeze wee sori enu maka na ọbụgolu di ya Adaeze amazi ifo ya ma ọ gbapụrụ wee fana abụ wee jegide wee bata na ya bụ ime oke ọfịa. Nne bụkwa eke wee nọlụ nabatafa. Ha pụtazịa ụtụtụ nne ya weta okwuma gbazechasị anya ọ gbazesịa ya onye ma mmanụ onye si nkwa ka ọ na-ete n'arụ eke a ka ọ ghara ịkpọkụ maka anwụ imi ya ka ọ wee na-akwọ mụlụmụlụ. Adaeze nọrụzi ebe a na-ete ife anụnwa ebute nri eke eburu ụzọ libelisie nke olifọ. Adaeze wee libe. Adaeze na-ebe ọ nọsịkwa ife a ọnwa ịtọ ọnwa ịnọ ndị befe anụrụ onu ya fa amara ebe ọ nọ. O nwere onye maka na eke si ya na luo ka ya na dịfa wee yiri na chigata ma o nwere onye fafụ. Oluzie ofu ụbọchị ọ nọla ebe ọ nọ na-ebe wee fụọ egbe nọ n'enu wee gụbalị ya. Egbu ugodi nne o kpayololo mama kpayololo bịa n'obulunu m kpayololo mama
kpayololo ka ibu na-alụ nne m kpayololo mama mama kpayololo na nna m kpayololo mama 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 kpayololo egbu ugodi nne kpayololo mama egbe wee nekata ya ka ọgụ katala ife a n'ebe akwa egbe wee tụọ bulie wee ekene achọzi fọ ya ma ọ fụrụ maka na egbe na-efe efe na egbe ọnyanwa atasikwugo arụ dịzịa ka ọkpụkpụ maka na ọnwa ịtọ ma o liri ife ọbụla na ife ekelifọ arụ ya wee tanachasịzi ọdịzịa ka ngịlịnka akwa efe nke oyi eyi na arụ ya wụsalụzi awụza ka ife ekonye na ngụ egbe wee selịa wee fegide wee pụta n'ezi ama nne ya wee feda wee dobezie eke mma ndị obodo gbapụta nne ya gbapụta nnekwa na-enize wee sị na ọkwa eke mma bụ ife a na ọkwa eke mma bụ ife a nne bebe nne ya bebe akpọrọ ya dobe n'ụlọ na-awụ ya arụ tụpụte nne ekwere ya eli maka otegolidebe nni a na-eme ife a na-eme eze dịchasịa aṅụrị ju ya obi ọmara ife ọ ya eme oju ya anya ajụbazie egbe si ya ka ife a ya emeli ya ka ife a ya emeli ya wee kene ya na o bunata eke mma ọgba nkịtị a na-ajụ ya ọgba nkịtị ejepụta ofu ewu nye ọ na-esi afa anya gba nkịtị ebukote ma gold ma ife na-enye ọgbafa nkịtị na-enefa mana o nwezi ụmụ ofu ọkụkọ nọ ebe a ọ nọ na-alọ anya ofu nwaanyị wee sị agadi nwaanyị n'ebe a wee sị na afụrụ ọfụ na ọkụkọ n'ike ọ na-alọ anya si nye ọkụkọ fọwesi ọkụkọ ọgwụsịa ife ọchọ ọgwụsịa jọsọ ọkụkọ eze wee je weta ụkpa wee kpojuo ụmụ ọkụkọ n'ime ya wee bulubunye egbe ebuluzie ya fenie ofu dapụ one anya bulugodu ndị nke ọzọ naba olisizie ya emesizie ọ nachiataba ịchọ ọkụkọ ya na-edapụ ụnụ si nke ọbụla o buola si na ọkụkọ ya na-edapụ ụnụ na ụmụ ọmụta ọnya kpata egbe ji egbu ọkụkọ o wee bụrụ ya ife agwala adaeze na onye rọkata dị ọrọta eke ọgba chakpi wụọ